Ndewonu, abụ m enyi unu, onye nkụzi m Onyi. N'isiokwu taa, I'm ewetara unu Igbo oge. In today's teaching, I'm bringing to you telling time in Igbo language. Telling time in Igbo language, Igbo oge. Ọtụtụ ihe nkiri vidio m nke m webatara unu nke oge gara aga, anyị kọrọ otu esi agụ oge elekere, otu esi agụ oge elekere. N'ime ya bụ ihe ọmụmụ, a gwakwara anyị the minute hand, dịka akpọrọ ya na bekee, ha na-akpọ ya n'asụsụ Igbo aka nkeji, aka nkenke. Ya bụ ndị bekee na-akpọ ya short hand. The short hand maọbụ hour hand ka akpọ ya bekee, ha na-akpọ ya n'asụsụ Igbo aka awa maọbụ aka nkenke. Aka nkenke a na-egosipụta na elekere akwụọla otu awa. Dịka m chọkwara na ichetara ụnụ na mgbe aka nkeji a nọ na akara abụọ, dịka m gwara ụnụ na anyị na-agụ ya isi ise, we count in fives. Aka nkeji nọdị na akara abụọ, ihe ọ pụtara bụ na o jirila nkeji 10 wee gafee elekere atọ. Kedụkwanụ maka mgbe aka nkeji a bịaziri na akara isii? Ọ bịa na ịhụ ma ọnọdụ n'ọnọdụ aka nkeji nọzi n'akara isii, ị mara na o jirila ọkara were gafee elekere atọ. O jirila ọka wee gafee elekere atọ. Ịchọkwa isi na o jirila nkeji 30 wee gafee elekere atọ. Ọ dịkwa mma. Dịka m gwara ọnụ ozi na vidio nke ọzọ, na ọ na-ewe ya nkeji 60 iji wee kwụọ otu awa. Nkeji a egwerela nkeji 60 ma ị gụọ ya ise ise. Ise, iri, iri na ise, iri abụọ, iri abụọ na ise, iri atọ, iri atọ na ise, iri anọ, iri anọ na ise, iri ise, iri ise na ise, iri isii. Ya bụ na ugbu a ọ kụọla elekere anọ. Ọ kụọla elekere anọ. Ma kedụkwanụ otu a ga-esi agụ oge a ma ọ dịrị otu a n'elekere? Ndị asụsụ bekee ga-asị when the long hand is on 12 and short hand on 1, it is 1 o'clock. Kedu ka anyị ga-esi kpọpụta ya n'asụsụ Igbo? Ugbu a, dịka ihe o si wee dapụta, ihe na-akụnụ bụ elekere mbụ. Elekere mbụ. Eziokwu na 1 bụ otu, mana abịa n'ịgụ oge na asụsụ Igbo, a na-asị na ọ kwụọ 1, asị na ọ kwụọla elekere mbụ. Ọ dị mma. Ịgụ oge elekere nwere oge ndị mabara n'ụtụtụ na ndị nke mabara n'ehihie maọbụ n'abalị. O nweghị ihe dị ọjọọ n'ịsụ asụsụ mba ọzọ, mana ka anyị were ya na ọ dị oke mkpa ịsụ asụsụ anyị. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, unu emeela.